Ito Chukwu. Ngọzi dịrị Chukwu, ngọzi dịrị aha nsọ nke Chukwu, ngọzi dịrị Jesu Kristi bụ Chukwu ezie, bụrụkwa mmadụ ezie. Ngọzi dịrị aha nsọ nke Jesu, ngọzi dịrị obi Jesu dịkasịrị nsọ, ngọzi dịrị ọbara ya kacha oke ọnụ, ngọzi dịrị Jesu na sakramenti dịkasịrị nsọ n'ọnọtọ, ngọzi dịrị Chukwu mmụọ nsọ onye ntasi obi, ngọzi dịrị nne nke Chukwu dị ebube bụ Maria dịkasịrị nsọ, ngọzi dịrị ime ya dị nsọ na-ejighị njọ, ngọzi dịrị mbugo n'eluigwe ya dị otito, ngọzi dịrị aha nke Maria bụ Vejina nne, ngọzi dịrị Josef dịkasịrị obi ọcha bụ di ya, ngọzi dịrị Chukwu n'ebe ndị mama ya na ndị nsọ